ụzọ. Ha buru oriọna, ọwa na ngwa agha dị iche iche gaba n'ebe ahụ. Ma ebe Jesu maara ihe niile ga-adakwasị ya, ọ gakwuru ha jụọ ha sị, Onye ka unu na-achọ? Ha zaa ya sị, Jesu asị ha, Ọ bụ m. Judas onye rara ya nye sokwara kwụrụ n'ebe ahụ. Mgbe Jesu zara sị ya, ha laghachiri azụ n'ala. Jesu ajụọ ha ọzọ sị, Onye ka unu na-achọ? Ha asaa ya sị, Jesu agwa ha sị, Agwala m unu na ọ bụ m. Ọ bụrụ na unu na-achọ m, hapụnụ ndị ọzọ ka ha laba. Nke a bụ iji mezuo okwu o kwuru na mbụ sị, n'ime ndị nyere m, o nweghị nke funahụrụ m. Saimọn Pita onye nke ji mma agha nyere ya, mapụ ntị ya karịa odibo onyeisi nchụaja. Aha odibo ahụ bụ Malkus. Jesu agwa Pita sị, Minye mma agha gị n'ọbọ ya, ọ bụ na m agaghị aṅụ iko nke nna m nyere m? Otu ndị agha ahụ na ndị isi ha na ndị nche nke ndị Juu jidere Jesu kee ya agbụ. Ha buru ụzọ kpụrụ ya kpụga Anas, bụ nna nwunye Kaịfas onyeisi nchụaja n'afọ ahụ. Ọ bụ Kaịfas tinyere n'echiche ndị Juu na otu onye ga-anwụchitere ndị ọzọ. Saimọn Pita na otu onye na-eso ụzọ Jesu soro ha pụọ. Nwaazụ nke ya bụ onye onyeisi nchụaja maara nke ọma soro Jesu banye n'obi nke onyeisi nchụaja. Pita kwụ na mpụga ọnụ ụzọ. Nwaazụ ahụ onyeisi nchụaja maara nke ọma pụrụ n'ezi rịọ nwa agbọghọ ahụ na-eche ọnụ ụzọ wee kpọbata Pita. Nwa agbọghọ ahụ na-eche ọnụ ụzọ ajụọ Pita sị, Jesu aza sị ya, Ekwuru m okwu n'ihu ọha na eze, ka ụwa niile nụrụ. Oge niile ka m na-akụzi nkuzi n'ime ụlọ nzukọ na ụlọ nsọ Chineke, ebe ndị Juu niile na-agbakọ. O nweghị ihe ọbụla m kwuru na nzuzo. Gịnị mere i ji ajụ m? Jụọ ndị nụrụ ihe m kwuru, jụọ ha ihe m gwara ha. Ha maara ihe m kwuru. Mgbe o kwuru nke a, otu n'ime ndị agha na-eche nche mara Jesu ụra jụọ ya sị, Jesu aza ya sị, Ọ bụrụ na o nwere ihe dị njọ kwuru, kwuo ya n'ebe ha. Ma ọ bụrụ na okwu m kwuru ziri ezi, gịnị mere i ji maa m ụra? Anas kere Jesu agbụ, zigara ya Kaịfas onyeisi nchụaja. Simon Peter kwụ n'ebe ahụ na-amụ ọkụ. Ha jụrụ ya sị, Ọ gọrọ sị, Otu onye n'ime ndị odibo onyeisi nchụaja, nke bụ nwanne onye ahụ Pita na-agụrụ ntị ya jụọ ya sị, Pita gọkwara ọzọ ngwa ngwa oke ọ na-akpọ. Ha siri n'ụlọ Kaịfas duru Jesu gawa n'obi Paịlet, nke a na-akpọ Pritoriọm. Ugbu a bụzi ụtụtụ, ha onwe ha abanyeghị n'ụlọ ikpe ka ha ghara imerụ onwe ha tupu emume nke ngabiga. Paịlet gakwuru ha n'ezi jụọ ha sị, Olee ihe ọjọọ unu sị na nwoke a mere? Paịlet laghachiri azụ n'ụlọ ikpe jụọ Jesu sị, Ị bụ eze ndị Juu? Jesu aza ya sị, Ọjụjụ ọ si gị n'uche pụta, ọ bụ na ndị ọzọ akọrọla gị maka m? Paịlet ajụọ ya sị, Abụ m onye Juu? Ọ bụ ndị ala ụlọ na ndị isi nchụaja tinyere gị n'aka m. Ọ bụ gịnị ka ị mere? Jesu